N'isi nkiri na ise anyị nwere ego tata, nke isiokwu ya bụ Ọtungalinga bịara igbo ọgụ. Akụkọ bidoro si n'aka nri nọ n'aka ekpe na-abịara Oriakụ Ọnwụka. Ụfọdụ n'ime ha ka ọ ma na ha bụ eziokwu, ma ọ dịghị ekwenyere ndị na-akọrọ ya, maka na o kwenyere ha, ịmara na ọ bụ ha jiri di ya gbawa asịrị. N'ihi na onye iso bụọ ubu nri, ụmụaka etiwa ọkụ, ma emechaa o jiri nwayọọ na-arịọ di ya ya emenyela ya ihere n'ihu. Ma tupu o tinyụọ ya bụ ọkụ ahụ esila n'ihe agụ gbaruo n'ụlọ. Tupu ọ mara ihe na-eme, ihe ọ na-anụ n'akụkọ bụ na Maazị Ọnwụka na-akwado ịlụ nwaanyị ọzọ. Nne Ngozi kwuru n'obi ya na ọ ga-aka mma ma ọ lụbata nwaanyị ahụ na-adịghị ekwe ya erube ya, ka ya mara ma ọ ga-akwụsị omume ohere ụfọdụ ọ na-eme. Nke abụọ, ya lụta onye ọzọ ka ọ mara ma ọ dị nwaanyị ọzọ ga-ahụsiriri ya anya, ka Nne Ngozi ghara ịgba ọsọ ma ọ bụ mesie ya ike. N'ihi na nwata buo mmiri buo mmanya, ọ mara nke ka anyị arụ. Maazị Ọnwụka anụghị ilu ndị Igbo tụrụ na nwoke si na be ya buru mmanya bilie jewe ịlụ nwaanyị buru mmanya gawa ịzụta okwu na ụka n'ahịa. O rughị izu abụọ, ihe Nne Ngozi na-anụ n'akụkọ bido mewe ya n'anya. Ka a na-eme ka a na-eme, nwaanyị ọhụrụ ahụ akwalatala arị na be di ya. Aha Maazị Ọnwụka na-etu ya bụ Ọjị Ugo. O kweghị na onye ọzọ nọ ma ewepụ Ọjị Ugo. Ọ lọta ọrụ, onye mbụ ọ na-ebu ụzọ ajụ ese ya bụ Ọjị Ugo. Ọ na-eri ihe, Ọjị Ugo abịa nọdewe ya na-afịa ya aka n'azụ. Ugbu a ka Maazị Ọnwụka bidoro towa okorobịa. Ihu ya na-egbuke ka ihe etere ude. Ihe a niile anaghị ewe Nne Ngozi iwe, n'ihi na ihe ọbụla ga-eme ka obi dị di ya mma agaghị enye ya nsogbu. Nke abụọ, ebe ọ bụ na Maazị Ọnwụka akwụsịla ijiri ebe a na-aṅụ mmanya mewe ebe ya, ihe ọbụla o mewere n'ụlọ ya ya mewe. Ya na Ọjị Ugo agaghị eje zọwa Maazị Ọnwụka, n'ihi na o nwetala ihe niile ọ chọrọ ya n'aka. Ọ mụọrọla ya ụmụ 5. Ngozi bụ ọdụdụ nwa. Ndị ọzọ niile tọrọ Ngozi bụcha ụmụ nwoke. Ụfọdụ n'ime ha na-arụ ọrụ bekee, ụfọdụ gụrụ akwụkwọ na-aga, ha gụcha nke a ha gụwa nke ọzọ so ya, n'ihi na akwụkwọ bekee anaghị agwụ agwụ. Ebe onye gụrụrụ ike gwụ ya, ọ pụta rụba ọrụ. Ọ bụ eziokwu na Ọjị Ugo na-eme ka a ga-asị na ya anarala Nne Ngozi di ya, ma Nne Ngozi lechaa ya anya, ọchị atọwa ya, n'ihi na ọ bụ ofe Nne Ngozi jiri richaa ihe ka ọ na-aracha. Maazị Ọnwụka lụrụ Nne Ngozi na okorobịa, na-alụ Ọjị Ugo na nka. Naanị mgbe iwe ji wewe Nne Ngozi bụ mgbe Ọjị Ugo bidoro kparịwa ya. Ihe ọ na-eme abụghị n'uche ya ka o si apụta, maka na ọ na-eme ihe ndị a ka o wee bụrụ na ya na-emenyere Maazị Ọnwụka. Ebe ọ bụ na Maazị Ọnwụka na Nne Ngozi na-ese okwu, ihe ahụ ọ na-eme efewala oke. Ụta adịghịrị ya, n'ihi na nwatakịrị nna ya zuru ohi na-eji ụkwụ agbawa ibo. Ọ dịghị mkpa ikwuwe maka Maazị Ọnwụka. Ọ lụtara agbọghọ wee chufuo agadi. Mgbe ekele Ọjị Ugo fewere nku aka bụ mgbe Nne Ngozi ji mara na ọ ghọọla njide, wee sị na o ruola ka ya ga-agwa Ọjị Ugo ihe bụ uche ya. A sị na onye arụrụ aka ọgba nkịtị, nke ọzọ etie ya ọkpọ n'ọnụ. Nke a mere na Nne Ngozi ziri Ngozi ka o jee kpọọ Ọjị Ugo. Ụdị okwu a gbagwojuru Ọjị Ugo anya, n'ihi na site mgbe ọ bịara dị ebe ahụ, Nne Ngozi akpọbeghị ya ụdị okwu a. Nne Ngozi wee gwawa ya sị, nwa m, gee ntị n'ihe m ga-agwa gị. Ihe m ji kpọọ gị nwa m bụ na i jighị ihe karịrị otu afọ tọọ ọkpara m. Ọ bụrụ na ị maara ihe, ị gaghị ịdị na-emeso m omume ụfọdụ ị na-emeso m. Ma onye amaghị ibe ya akụziere ya. Akọwara oke ngwere otie ọkpọ n'ala. Ugbu a ị dị ime, Chukwu nyere gị aka, ị ga-ama ọtụtụ ụmụ ebe a. Ọ bụrụ na ị ma na ọ bụ ụmụ m ga-azụrụ gị ụmụ gị, ị ga-ewere m ka m nne gị, m werekwa gị ka nwa m. Ọ bụrụ na ị ma ihe, ị ga na-adịnyere m, n'ihi na ihe niile gbasara gị dị mụ na ụmụ m n'aka. Ma ọ bụrụ na ị soro Nna Ngozi mgbe ọ kpọtụwara gị n'isi, ebekwala akwa, maka na isi kote ebu ya agbakwala ọsọ. Atụọrọ ọmara, ma atụọrọ ofeke ofere isi tinye n'ọhịa. Ya bụ, tupu i mee ihe ụfọdụ, cheta na ndị be anyị si na eze taa aka arụ, agụụ gụwa ọnụ, eze agaghị ahụ ihe ga na-ewetara ya ihe ọ ga na-ata. Okwu a Nne Ngozi gwara Ọjị Ugo metụrụ ya n'ahụ nke ukwuu.
o chere ya oke echiche mara na ihe niile nne Ngozi kwuru bụ eziokwu. Anaghị asị nwata maara ihe ya pụta n'anwụ. Ojugo maara na akụ niile Maazị Onwuka kpara bụ ụmụ ya ka o ji ya wee zụọ ụmụnne Ngozi. Ọ gaghị ara ahụ nna Ngozi alaa ezumike. Mgbe ahụ agaghị enwe ego a ga-eji zụọ ụmụ Ojugo ndị a ga-atụkwasị obi n'ihe gbasara ịzụ ụmụ Ojugo bụ ụmụnne Ngozi. Ọ bụ nne Ngozi ji mma jide ji, onye ọ wanyere o rie. Ojugo amarala nke ọma na anaghị enye aka nshi ihe ma ọ gbaghị egwu, wee kwere na ọ bụrụ na ọ chọrọ ka ihe si nne Ngozi n'aka ruo ya aka, na ọ ga na-adọnyere nne Ngozi ukwu. Tupu Maazị Onwuka mara ihe na-eme, nne Ngozi emeela ya ihe awọ iyi mere awọ ụlọ. Ka a na-eme, nne Ngozi na Ojugo ejikọọla ọnụ na-emesi Maazị Onwuka ike. Ụmụnna m, unu ahụla ka Maazị Onwuka si nọrọ na be ya na-achụ ya ọsọ. Ugbu a mmanụ metụrụ n'isi mma emetụla n'ọdụ ya, nke bụ na amaghị ebe a ga-ejide ya aka wee bawa ji. Dịka otu m kwuru, ịlụ nwaanyị abụọ bụ mmanya. Emeri na-egbu ndị aṅụ ya aṅụ, ma ndị ṅụrụ amaghị ụzọ ha ga-esi wee laa. Maazị Onwuka nọrọla be ya nọpịa mkpụrụ amụ maka na adịghị ike na enweghị ume na alụ ọgụ. Ọtungalinga bịawa igbo ọgụ, ha atọ wee juo ala. Ekene m unu. N'ebe a ka isi nke 15 gwụrụ. So ife anyị ga-agụzi ọzọ ga-abụ isi nke 16. Ka anyị jisi ike mama ya ga-agụ nwe bụ taa. Enwere agụmakwụkwọ njelu. Ọnya bụ ife butere ife a unu n'afọ. Daalụ nri nne. Isi nke 16. Dibia gbara afọ akara. Maazị Onwuka echechala ihe na-esere ya na Ojugo ma ọ hụghị. O mechara jekwuru Ojugo ka ha abụọ kpezie, ma Ojugo gwara ya na ọ mara na ihe ọ bịara ga-enwe isi, ya buru ụzọ jekwuru nne Ngozi. Nke a bụ ihe ikpeazụ Maazị Onwuka ga-eme na ndụ ya. Ịga jekwuru nne Ngozi kọwara ya gịnị? Chineke ekwela. Ha amarala na ihe na-atọkarị Maazị Onwuka ụtọ bụ ofe egusi, ma ha abụọ ṅụrụ iyi si na kama ha ga-ete ofe egusi n'ụlọ ha, ha ghara isi ihe ọbụla. O mechara chọwa ka o bido jewe n'ụlọ nri gariwe ihe, ma ihe dị iche dị n'etiti ihe mmadụ nọ n'ụzọ rie na nke o riri na be ya. Ọ maghị ihe ọ ga-eme wee jekọrọ enyi ya nwoke. Enyi ya nwoke a eteela mgbe ya na ihe ji mewe. Ugbu a ụlọ ọrụ ụmụ nwaanyị 4 na-achọ ịlụ nke 5. Ọ bụ eziokwu na ụmụ ya na-arụ ọrụ bekee. Ejiri nwaanyị siere ya ọnya ahụ ga-ama ya. Ụmụ agbọghọ kwute ụmụ ya ọrịrị, ọ chụwa ha, ma ndị tọrọ ụmụ ya ma ndị ụmụ ya tọrọ. Ụdị amaghị nke bụ nwunye nwa ha. Ma otu ihe gbara mmadụ ghara ebe ọ nọ bụ na n'ime ihe a niile ọ na-eme, ndị inyom ya anaghị esesa ya okwu. Ha narị ya azọ ka ha mara onye ọ ga-ahụkarị n'anya. Nke a kpatara o ji etu ọnụ si na onye ọbụla ihe gbasara ụmụ nwaanyị gbaragharị, onye ahụ bịa jụọ ya asị. Ọ bụ ebe a ka Maazị Onwuka buru ihe dịrị ya gawa. Mgbe ọ kọchara nwoke ahụ ihe bụ mkpa ya, nwoke ahụ chịwara ya ọchị, chịchaa ya sị ya na ya ga-emere ya ọgwụ ọ ga-eji gwọọ ihe ndị ire ya. Ngwongwo a ga-eji gwọọ ọgwụ ahụ bụ naanị akara kọbọ. Nnu ọzọ adịghị ya, nke ose ọzọ na-adị ya. Mgbe ọ kọchara Maazị Onwuka ka ọ ga-esi gwọọ onwe ya, Maazị Onwuka ji ihu ọchị sibe ya lawa. Mgbe ndị nwunye Maazị Onwuka hụrụ na ha emetụtawala ya, obi dị ha ụtọ nke ukwuu. Ndị tụrụ ilu si na anụ ụmụ nwaanyị gburu anaghị agba ọbara abụghị ụgha ka ha ghara. Ma mgbe Maazị Onwuka jechara be nwoke a, ndị nwunye ya chere na ọ chọwala ịlụ nwaanyị nke 3 site n'otu o si eme omume. Nne Ngozi na Ojugo na-akwado ije ahịa. Ha abụọ na-ejekọ ahịa ọnụ ugbu a maka na ụtọ nke ha eferela oke. Mgbe ha nọ na-echetagizi, Maazị Onwuka pụtara ezi si ha kwụsị ka ya zie ha ozi. Ha abụọ chịwara ọchị maka na Maazị Onwuka ekwubeghị ụdị okwu a site mgbe ha na ya bidoro sewe okwu. Uche ha bụ na o ruola mgbe ha na ya ga-ekpezi, ma mgbe o ruru nso, naanị ihe ọ gwara ha bụ ha zụtakwara ya ihe ahịa. Nke a mere ha ji chịwa ọchị achịbi ya achịbi, ghara ya jewe ahịa ha na-eje, si na ha agaghị azụtara ya ihe ọbụla. Ọ bụrụ na ọ chọrọ ka ekpezie, ya bịa n'ụzọ kwesịrị ekwesị. Mgbe ha abụọ jewere ahịa, Maazị Onwuka jere were otu kọbọ zụta akara zoo n'ime ụlọ ebe ọ na-arahụ ụra tupu o jewe ọrụ. Tupu ọ lọta ọrụ, ha abụọ alọtala arị ahịa ha jere.
ọ bịara ka o bikwasị Ojugo aka n'azụ. Ojugo tichapụ ya aka. Ha na-ele ya anya ka iwe wewe ya, ma ọchị ọ chịrị mere ka ha chewe ihe na-atọ ya ọchị. Nne Ngozi abaala n'ụlọ nke ya. Ojugo baa na nke ya. Nna Ngozi wee jiri oke olu sị, "Nne Ngozi, abịawala m iwere ihe ị zụtara m n'ahịa." Nne Ngozi ekwughị okwu. Mgbe Nna Ngozi batara, ọ sara ya aka, ma ọ dịghị ihe o nyere ya. Ọ maara ụma chịwa ọchị ka Ojugo na-anụ ya, wee si na nke Nne Ngozi pụta. Mgbe ọ pụtara, ọ bara n'ụlọ nke ya, were akara ahụ tabiri ya gawa ebe Ojugo nọ. Mgbe o ruru, ọ sị Ojugo, "Ugo m, olee ihe ị zụtara m?" Nne Ngozi zụtara m akara. Mgbe ọ na-ekwu, o were ogbe akara ọzọ tụnye n'ọnụ. Ihe ahụ wụrụ Ojugo akpata oyi. Ọ bụ ka Nne Ngozi si rapụta ya bụ Ojugo chịbakwa ụkwụ ya n'ụlọ. Ya bụ Ojugo aghọọla akpụ bịara igbo ọgụ ji na ede buru isi ọgụ. Ọ dị mma, ọ ga-akụziri Nne Ngozi ihe. Ozugbo Maazị Onwuka na-agbakọta azụ, ọ baa n'ụlọ ekwu ya bido siwe ofe egusi. Mgbe o sichara, ọ sụọ nri ya. Mgbe Maazị Onwuka na-azọbata ụkwụ na be ya, ọ hụrụ efere nri na ofe adọwara n'elu okokporo o ji eri ihe. Mgbe ọ na-abịa nso, ọ nụrụ isi ofe egusi. Ka o kpughere ofere ahụ, ọnụ mmiri si ya n'ọnụ gụsa n'efere eji kpuchere ya ofe. Amaghị m ma o chetakwara kwa aka tupu o riwe ihe. Ma tupu nwunye ya Ojugo abata, nri ekeela onwe ya ụzọ abụọ. Ojugo bịara nọdewe ya dịka o si eme na mbụ, na-afịa ya aka n'azụ. Ma ụtọ ofe egusi ekweghị Maazị Onwuka mara na o nwere onye nọ n'akụkụ ruo mgbe ọ rachachara ofe ahụ, jiri ire ya saa efere ahụ nke ọma. Ọsịsọ si ya n'aka, si ya n'isi, si ya n'obi na-awụ ka ebe mmiri si ite na-ehi mmiri na-edepụta. Mgbe o dewere efere ofe ahụ n'okpokoro sụọ ka o ji lelie anya elu mara na Ojugo nọ ya n'akụkụ. Ịnụkwa Nne Ngozi kwụ otu ebe na-ele Ojugo na Maazị Onwuka ebe ha na-eto agbọghọ na okorobịa. Ọ maghị ihe ọ ga-ekwu, wee pụọ ezi. O nweghị ike chere chọpụta ihe mere, n'ihi na tupu ọ chọwa ịma isi ihe mere, ọbịa ukwu wee bịa, ọbịa nta wee fara na ngige. Ndeyokwe na ụmụnne m, n'ebe a ka anyị ga-awụsọwara nke tata anụnwa na isi nke 16 agwụla. Ọzọ ife anyị agụ ga-abụ isi nke 17 nke isiokwu ya pụtara ụbọchị egburu nwa ewu. Ndeyokwe.